mma ekene m unu ishabi ọya adịla anyị mma nke onye chiri n'ezelu ana m agọzi a na Biafra niile onye ụkọchukwu si na ọya adịla ndị Biafra mma nwa afọ Biafra ọbụla ebe ọbụla ị nọ Chineke nna jikere na-egozie gị onye unu na n'onu ya tata bụ Fada Ebube Muonso ana m ekpele unu ekpele tata ụfọdụ na-ajụ kedu ife a na-anọrọ n'ụlọ sit at home ya today bụ Biafra day tata bụ ụbọchị Biafra eji elota ndị niile n'ụlọ ọgụ Biafra iji wetutela anyị ugo ndị n'ụlọ ọgụ nwere onwe nke bidolunu ọgụ mkpagbu ndị n'ụlọ ọgụ wee sị na mba na ihe anụlọ onwe anyị ka ọ wee dịla anyị mma ndị sị na ụmụ anyị aghara ata ụfụ ha wee welụ ndụ ha wee tụnye mgbe ọbụla na-eche maka our heroes past ndị n'ụlọ ọgụ a ọ na-agba m anya mmiri n'obi na-ekenekwa Chineke nna maka ụdị obi o nyere ha ji wee pụta kwulu n'iru ọgụ wụọ mgbọ niile dị na ya ọ tata ka anyị ji wee sị tata ka anyị nọ wee sị na anyị anọ n'ụlọ wee lụtafa aka alụ mfamasị tata kpeelufe ekpele kpekwuelu Ojukwu ekpele na ndị niile nwụrụ n'ahịa tata bụ ụbọchị iru uju ka ọ bụ maka na ọ dịrọ izi ndị ebe ndị Igbo na-asị na ha dị patriotic and they sacrifice their blood for the sake of their children, even generation yet unborn. Gịnị medụlụ ibe anyị mee tata malụ nnukwu mma ka ụmụ anyị wee marụ na ọ nwere mgbe ndị Igbo nwụrụ maka ịnụ ọgụ nwere onwe ka ndị ụmụ anyị wee malụ maka ọtụtụ ndị na-ajụ gịnị mere n'oge Biafra ụfọdụ na-eju ntata Fada Muonso gịnị mere n'oge Biafra nwesịa n'ụbọchị dịka tata ka egburu ọtụtụ nta ka edeclare sovereign state of Biafra Ojukwu in the month of May 1967 May 30th May 1967 ka Ojukwu declare sovereign state of Biafra ife Ojukwu wee declare sovereign state of Biafra bụ na mkpagbu a na-akpagbu ndị Igbo erika ife akwụrụ ọnụ enwere injustice, nepotism, tribalism, inhumanity of man to man ọtụtụ ife dị ndị anụnwa ka a chịkọtara ọnụ Ojukwu wee sị mba na ihe anọrọ onwe anyị ọnwa ife nchọ ka onye ọbụla na-ebe ata mụta ịmana mgbe a na-anọ ahịa Biafra ndị Igbo ji aka ha wee lụ bọmbụ mgbe a na-anọ ahịa Biafra ndị Igbo ji aka ha wee lụ ogbu n'igwe mgbe a na-anọ ahịa Biafra ndị Igbo ji aka ha wee mepụta mmanụ ha ji anya moto eweta mmanụ Igbo isi ka anya gbanyesịa na ụmụ ife ụfọdụ ịgbanye na moto ịsala ọkụ mgbe a na-anọ ahịa Biafra enyela anya n'elu n'anya na n'afọ ebe enyemaka ya esi wee bịa ndị Igbo wee sị gịnị na ha ga-akwụdosi ike tụnye ndị fa n'ọgụ a mgbanwa ọtụtụ ife ndị anụnwa niile adọrọ nke a ka a na-akpọ human ingenuity ha bupụta there was no gun than they were able to do what to provide gun egbe a na-akpọ mgbe abụọ egbe akpụta n'ụzụ egbe akpụta na ọka ebe a na-akpọ ụzụ mgbe a ngwa agha adọrọ ọ bụ ọkwanụ na agha emeriri ndị Igbo n'ọgụ kama na anọkọtazi ife sie ike ngwa ọgụ adịrọ afụrụ ebe a esibute ngwa agha onye nyere ego ka o jekwa ebute ngwa agha si ebe a mee gịnị gbawala ọsọ the war agha anwa bụ nke ndị Igbo na-akpọ genocide maka na agụụ bịa gụba kwashi ọkụ sali ọkụ ndị ugwu na abọ ndị west na north jikọ aka ọnụ wee na-ebuso ndị Igbo agha afụrụ nnilie mgbanwa ịfụ ụchịcha Ikenechukwu ịfụ ngwele Ikenechukwu ha ịfụ nkịta mgbe anyị ma na nkịta niile nwere ntụ eke uke niile na ọsọ maka na enwudefe eme gịnị mgbupịa anụ adọrọ afọ ụmụaka anyị topụtasịa atala avụrụ nne ọ bụrụ obele ife a na-anwụ ka ọkụkọ ndị jere ahịa bụkwa na enwudo mmadụ n'ogbe asị ya ngwa akpụrụ ya jee n'iru ahịa fee yiro boot fee yiro camouflage n'oyi fagbalụ arụ nkịtị chest out ịfụsịa ngụ ha onye agụụ na-agụ ebe ọ nọkwu eke njọ bụ na egbe adọrọ mana ndị Igbo nọgidere ogwu anụ anya 3 years ife dị ka ara ịtọ they were resilient for the realization of the sovereign state of Biafra. Let me tell you, Biafra is a spirit. If ụwa niile ya amata ata ụmụ Igbo niile nọ n'ụwa niile na nsọtụ ụwa niile Biafra is a spirit and
ana m agwa onye ọbụla bụ nwa afọ Igbo na olileanya dị ya n'ime mkpagbu niile anụwa ọnụ gbagojoro anya na ndị Igbo ka kwuru kwudosie ike chinchin ọ ka ife bịazi wee karịa dịka nsiwekwu afọrọ ngwa ahịa eji anụ ọgụ egbe a na-agbakwa anụ bụ egbe ya bụ ịgba ofu tawai ọkụ enwuru n'egbe niile idebegodi ya n'ala o jụọ oyi ịgbapụ ofu mgbọ ifecha aka gị fụọ anya ọnụ idebie na ojugodo oyi maọbụ ịwụsị ya mmiri ojugodo oyi wee tikwa mgbe ọzọ ọnya ka ihe eji na-anụso ndị bụ ma jet a na-atụsi migi ndị abịlịba mgbe anwa fasi ojukwu nya gotalifa mma gịnị na ndị abịa na-aka ka ya eji nwudofa ebulu mma bunyefa ofu bọmbụ ka enupụ na anya fanja tụrapụ mma n'ọsọ ndị Igbo gube bọnka ọnọdụ siri ike o ana m ekene ndị n'ụlọ ọgụ a our heroes past ezinụlọ niile anyị a metụtala ọ bụ na mbụ onye amụma ya adịrị gị mma akali m unu mas ekwugolu m unu tinye bulu mkpụrụ obi ha niile che Chineke nna n'iru dịka nsi wee kwu n'ọtụtụ ife mmụta dị n'oge ahịa Biafra ka i wee maa na Chineke nna nọ n'elu ndị Igbo rinne obodo ọbụla ijele ọ bụ na onye Igbo anọrọ ebe a ịma na laịf adịrị ebe a ị na-eje obodo oyibo ọ bụgoro na ọ nwere onye ịmaalụ ị na-ejirọ iji adreesị mmadụ isi n'epọt pụta jee n'ofu steeti nọlụ ịnọte obela ịnọ ọnwa ntịntị oge ihe afụrịlụ isi onye ojii ka ọ na-agafe ajụna m ọkwa onye ojii imepe ọnụ kpọọ nwanna ịfụ na onye ahịa atọn nye ka ihe ji wee maa na ndị Igbo agbasago n'ụwa niile isi just like during the time of the apostle persecution became a catalyst that aided the quick spread of the gospel. My knowledge in science tells me that when you pour hot water inside the glass, it will break because of the bombardment of molecules. It will expand. So because maka mkpagbu a na-akpagbu ndị Igbo ha mee gịnị ha gbasaa n'ụwa niile onye bụ na ife na-esi ketata iwele onye Igbo je tinye n'ime ịkpa an Igbo man will blossom. When you take an Igbo man to the desert of Arabia, an Igbo man will blossom. Ana Biafra nwa afọ Igbo ọbụla ebe ọbụla ị nọ tata Chineke gozie gị ma obodo ọbụla ị nọ Chineke nna jike na-egozie gị Chineke nyere gị aka n'ife ọbụla ị na-eme mgbe anwa a sị na egbe adọrọ mana ndị Igbo ji akata wee lụọ egbe ka i wee fụ ụdị ọgụgụ isi Chineke nna nyelụ nwa afọ Biafra inekwa n'anya n'ụwa niile ndị na-eme ọfụma ndị a na-anụ afa ha ije na America today onye sayentist kacha kọmputa nke ndị obodo kọmputa sayentist ọkwa na onye Ọnịcha ọnwa afọ Biafra ebe ọbụla ndị ụmụ Biafra nọ ha na-ese n'elu ndị Igbo si na gịnị ugo chara acha enwere ochuchu ugo chara acha enwere ochuchu etinya n'egwu ugo chara acha adịghị echu echu cha cha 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 ome mma ihe mere na ọ na-ede maka na ịbatara ọnọdụ nwe gbanwee emena ndị emen. So ka ife niile ndị anụnwa mechara ndị Igbo ma megere wanye unu mana mgbe anụsịla ahịa Biafra ndị debesịrị ego na bankị ọ ga-asị n'ahịa ebe 1970 mgbe ọgụ bịaziri karịa agụụ karịa Ojukwu wee mee gịnị wee naba Israel wee welụ pawa wee nye Efion wee dikere na ha sọrenda ndị ọbụ anyị na ha golie fache na fe emeligo famaro na fe emeliro they activated the spirit that will live forever, a spirit that will remain indelible in the hearts of every average Igbo man forever. Na ọbụgolu ntọnana ga-ebi n'obi ndị Igbo ebebebebe mgbe anwa ha golie ọ ga-anụsịla ahịa Biafra ndị debezila ego na bankị fagbala ọsọ ka eje wudoro ya ego ha polisi gọwan wee pụta na Igbo man ọbụla ife ahịa enye ya bụ gịnị 20 pounds ọ bụrụ na ị nwee billions na akaụntụ ife ahịa enye gị bụ gịnị 20 pounds. 20 pounds ndị Igbo wee bee
ha wee tikue Chineke okike abịa mee Chineke biko bịa nyere anyị aka n'alụ eme ọ dị ka anyị ebi dị ka anyị yara ebi akwa karịa ndị mmadụ na-asị kedu ka anyị esi wee survive anyị ya nakwa ije a mana n'ezie n'ife na-emenụ ọ bụrụ na ije na north ifu nọ ndị enyi 20 pounds ije na Kano ije na Maiduguri ije na Lagos ifu nọ ndị enyi 20 pounds I like him ọkwa dike in his think home philosophy ndị Igbo bịa nọ ka anyị dozibe be anyị Ojukwu je na trade fair Lagos daa akwa fifo ụmụ anyị debele ebe a na ọchụchụ a na-achụ ndị Igbo ọ bụrụ tata ka o mee gịnị ka o bidoro bịa nọ ka anyị dozie ebe anyị ka anyị fụọ onwe anyị n'anya ife mekwanụ ndị Igbo ji wee survive after Biafra nwa ọ bụ gịnị obi ịfụnanya maka na eche na ha ga-anwụsịsị economic power jebe na west political power naba na north ndị Igbo buleron gbala aka mgbe afọ ndị Igbo wee tikue Chineke okike abịa mee biko bịa nyere anyị aka n'anya anwụsịsị ya wee wepụta ife a na-asị no ideology or philosophy of gịnị onye ahịa na nwanne ya ndị Hausa na-agbara bọyị ndị Igbo a na-agbara bọyị ndị na-agba bọyị bụ ndị na-agba bọyị bụ ndị Igbo ndị Yoruba na-agbara bọyị ndị Hausa na-agbara bọyị etu ịgba bọyị si wee pụta ba after Biafra war onye ndezi nwụta fọkụnaiza ọpụta ọkụziere nwanne ya onye gota moto nwanne ya na-amalị ya gịnị kọndọktọ onye mụta afịa ọbịa kụziere nwanne ya ọnụ na ude nwanne agba n'ọsọ ọnya ka ndị Igbo ji wee kwụlụ mana ife na-ewute today bụ na ya bụ Igbo philosophy that saw us through during the time of Biafran deluge had gone moribund. Ọ na-ewutere nne anyị afọ ọzọ nwa anyị n'anya. Ana m ekele Chukwu n'isi nwa Maazị Nnamdi Kanu ụbọchị ọbịa be m ebe a nnọkịta na-ekwu okwu a oche a nnọkịta bụ oche nwa Maazị Nnamdi Kanu nọ mụ na ya wee na-atụle uche o wee na-agwa m mkpa ọ dị na ndị Igbo ya enwere onwe ha na-agwa m mkpa ọ dị okwu niile ọ na-ekwu pụ ọtọ. Nnamdi Kanu o jiri egbe ụbọchị ọ bịara ebe a o jiri egbe o jiri mma a sị na ọwe o si wee na-ekwu ya kedu ụzọ ọzọ o si ekwu ya o nwere onye ọtụ bọmbụ o nwere onye Nnamdi Kanu o nwere onye Nnamdi Kanu mere arrest o nwere onye otu o nwere onye ọkụlụ ọkpọ o peaceful agitation na ebe a na-eme adịghịzi mma na ndị mmadụ so na ndị Igbo aghara bụ president na aghara chi nwe obodo ọ na-akpatara Naijiria ji wee dị etu a maka na onye Igbo bụrụ president Latin word says name that what none habet no one give what he has not. Yes ọ na-abụ na tupu mmadụ echie fada ihe aje gụọ philosophy gụọ theology gụọ after secondary school iwee gụba akwụkwọ ihe dị na ya because of what priesthood is a powerful institution that speaks with one voice in the whole world. Ọ bụrụ anọkata akpọlọ ofeke onye na-adịrọ informed ime nye onye isi obodo ayasa onye abụ nsogbu Naijiria nọ na ya tata. Now ebe ndị Igbo nwere ike mgbe ha na-anọ ya Biafra ndị Igbo ji akafa alụ briji ndị Igbo lụ bọmbụ nsị na ndị Igbo ji akafa emepụta mmanụ eji anya moto na-agala onwe ha ka iwe afọ na ngị bụ onye Igbo ife Chineke tinyere n'ime gị buru ibu akọbara aka gị onye Igbo ọbụla God enyego gị amara ịbụ ọgaranya amara ịbụ nnukwu mmadụ onye ego gị that grace for you to survive even in the darkest pit or in the darkest moment of your life. Nnamdi Kanu wee sị na ọ bụ godulu na-etinyela anyị n'ọchịchị ma ọ bụ na-etinyelu ndị Igbo n'ife ọ na-eme na ọ karịa ịka mma kama na resources niile na ọ dị ka onwe ebe a na-achaneli ya ọ dị lopsided etu esi eke ife. Afụrụ m nnukwu ọgụgụ isi n'okwu nwa Maazị Nnamdi Kanu kwuru ife ma ebe ejiri ya pụrụ kpụrụ ya tiri n'ime ụlọ nga. Ụfọdụ ndị Igbo agbachisie nkịtị ọnụ na ude nwanne agba n'ọsọ. Gekwa ntị o ọkụkụ n'ebe a na-anyasa anụ ọkwa mmadụ na-etu aka anyị esi wee nyasa anụ nke gị maka na anụ niile bụ nyasa tata ọ bụ Nnamdi Kanu onye ka ọ ya bụ echi Ojukwu n'ụlọ ọgụ ka ndị nke wee nwere onwe ya nụsị anya bụ ọgụ
ndị ọbụla na ha chee na ha emerigo o nwee ife na-erugharị n'ikuku and ọ ka na-erugharị now ụfọdụ amarụ na mgbe anụsị agha Biafra na ndị Igbo a na-ejere akwụkwọ maka na afụrụ ego mgbe a bụ ndị na-eje youth service ịpụta mgbe afọ 80% esi west bịa 15% esi north, ndị Igbo abụrụ 5% maka na onye niile ya ezije nwa ya akwụkwọ ọ na-akpata ndị Yoruba maka na Abafemi Awolowo onye bụ Minister of Finance mgbe afọ anema ọdịmma gowon na Awolowo wee tili ndị mba ofesi tilife aka n'ọgụ a ka e wee gwepịa ndị Igbo mana ndị Igbo mee gịnị kwụrụ chinchin tata ngwa ịkpaghalịa na ana Biafra tata o nwere ofe ife ziko na a na-ekwu ahịa Biafra eche nọ ife anụ 19 bilidim 1967 bụ nke ụnyaahụ. O nwere ọtụtụ ndị lọgụ aka dị ndụ. O nwere mgbe a nụrụ mgbe a na-anụ ahịa Biafra, mgbe a na-anụ ọgụ ọtụtụ ndị enwere eche na ahịa Biafra na otego mgbe a nụrụ ya ịmara na ụnyaahụ ahịa Biafra na-ekwu bụ ụnyaahụ nke a ka anụrụ ahịa. mana ịkpagharịa na ala Igbo o nwere ife ziko na anụrụ ahịa Biafra maka na ndị Igbo eme gịnị ma bọnka a da-akwụsị bọnka. Chineke enyego ha akụnụba fa lụzisie ife niile emebiri emebi fochapụ bọnka lụọ nnukwu ụlọ na ya. Ejego crusade na Kanu, jee na north, jee na west, jee na east. Ejekwugo crusade n'obodo oyibo n'ebe dị iche iche ilu ebe a ndị bụ ọkpọkọpị na-eme ife afụla anya bụ gịnị ndị Biafra. Ana m ekene Chukwu n'isi unu. Ofu ndụmọdụ na-enye onye ọbụla na-anụ onu abụ nwa Biafra bụ na anyị jikọ aka ọnụ. Ala Biafra ya dị egwu. Anyị jikọ aka ọnụ fụọ nwaanyị n'anya ka anyị yaziela iche mgbe ndị gọọmenti mere anyị ebe a mere anyị ebe a. Chineke nyere ndị Biafra ego, ndị ọgaranya Chineke nna nyere anyị na be anyị gbakọta na ọnụ ka anyị kọọ 1 million ka ọ gbaa ụfụfụ. Anyị etenwe ụzọ anyị, electricity adịrọ, anyị improvisinwu enwe steady light, anyị emenwe ma ọ bụ na anyị chọọ ndị gọvanọs anyị ka anyị dịkọta n'otu maka na ife na-ebe kịta siri ike. Ka m gwakwa unu ibiri mgbe a na-azụ elekshọn, ana m agwa ndị mmadụ ọkwa na-ekwu na Peter Obi ewinukwa elekshọn a mana anyị analị anya as usual. Ana m ekwu ya ndị eluigwe abụ m onye amasị eke na-ekpupere ife o mesịa sikwa etu afọ mee hey alụ na ibe nna ajọ bụ ọpụtazi na onye Igbo anyị abụrụ president of Nigeria ọ ife ọpụtalụ alụ eme ibe na-ewute m bụ na mgbe Peter Obi na-apụta president, ndị gọvanọ Biafra niile kwesịrị ịkwụ ya n'azụ. Ha bụ ndị almost 90% of them bụ ndị na-agbụ ya mgba na Peter Ayara bụ president. Ndị Igbo geenị ntị ka m gwa unu, o nwere onye o si ike ifo n'Igbo ya ewepụtanwu ya nwa afọ Igbo ya enwe general national acceptance na nnabata etu esi wee nabata Peter. O nwere onye bụ sent mana Peter nwee credibility. O nwere onye bụ sent mana iwọchi ya ndị niile abịa na ala Igbo ine Peter Obi anya ifu na ọkwụ pụtalụ. Peter abụrụ onye ihe eji ego sukwela ọnya ka ọmụ ya. Peter abụrụ onye na-asụ ụsa. Peter abụrụ onye ihe eji nwaanyị sukwela ọnya ka ọmụ ya. Peter abụrụ onye ya eri ego mmadụ. Peter abụrụ ajọ mmadụ and Chineke nyere ya ọgụgụ isi Naijiria ya eji wee dị mma. Ife na-ekwu bụ na anyị yikọta ọnụ. Ọ ka mma na onye ncha niile eji ofu obi gbakọta ọnụ ka anyị jee ọgụ maka na anyị n'igwe jee ọgụ mmiri ya abịa. Mana mgbe obi gbasasara agbasa, ana m ayọ ndị gọvanọs ego a na-ebu n'unu welu na ego a ma gịnị dozive obodo. Unu ebuzi na ego a zokodokosa ụmụ unu lube maka na abụmọnụ dị ya. Aja ana Biafra siri ike.
ebe ọ bụ na mmụnwa bụ fada Ebube Muonso nwere ike ite ụzọ kilometers of road, enwere m ego unu na-enye m esevu anya ntinye mkpọ kọntratọ ka eteke n'ụzọ a, ndị mmadụ bụ a witness to this. Ebe ọ bụ na mụ fada Ebube Muonso ya enye ọtụtụ ndị mmadụ scholarship jee gụba na akwụkwọ Chineke ma na-agọzi what of ndị gọvanọs abụsizi ego. Ka anyị fụọ onwe anyị n'anya, ọnụ na ude nwanne agba n'ọsọ. Ndị ọchịchị ndị Igbo ndị etinyere n'ọkwa malụ ụnụ nọ mmadụ ka unu na-achị na ọ bụrụ anụmanụ. Ka anyị jikọta obi ọnụ maka na anyị adị obere oge ndọrọndọrọ eruo ihe afụzi nwanne ka ọ nọ n'iru ọgụ jekwela ọnụ ugwu. Ị makwana na onye rapụ nwanne ya na-achọ ịba n'ọkwa eze jekwela onye ilo anwa ya na-ezeghị ndụ. Nke mbụ bụ na gịnị? Ịchụpụgo onwe n'obi eze. Nke abụọ, onye ahụ itiri ebe onye ilo ọ ya na-ezeghị ndụ, ọ ya asị ebe ị na-akwụnyere ọrụ nwanne gị ọ na-amụ ka ị ya akwụnyelụ. Ndị Igbo ọkwa Chineke nyere anyị ọgụgụ isi. Ka anyị rapụ nzokodo, ka anyị rapụ fọmfoju akpa, ka anyị rapụ nụ ịchọ nke onwe, ka anyị rapụ na ịchọ nke onwe. Mgbe ndị ọcha chịrị anyị n'obodo a, ọkwa mana mmiri na-agbasị n'ụlọ ndị mmadụ, enwesịla ụzọ, trenu na-agbasị, mana ndị ọcha na ife niile na-eme gịnị ya tọkọ. Ife na-aka m obiri nne bụ na nwa afọ Biafra ọbụla Chineke na-enego gị what it takes na ife ịnidilu ihe eju wee baa uru. Chineke agọzigo gị nye gị amara ihe eju wee bụ mmadụ. Ka anyị kwụsị ibuso onwe anyị agha. Ọnụ na ude nwanne agba n'ọsọ. Onye ayakwana nwanne ya. O ana m ayọ Chineke ka o gozie onye ọbụla na-anụ meseji a, gozie Biafra niile. Ana m ayọ Chineke ka o gozie ezinụlọ niile, ezinụlọ Biafra niile. Ana m ayọ Chineke ka o gozie onye ọbụla, nwa afọ Biafra ọbụla, ebe ọbụla ị nọ na Fada Muonso sị na ọ ga-adịrị gị mma. Ebe ọbụla isi nweta ife ijere ndụ aka, ọ ga-adịrị gị mma. Agọzie m unu. Ebe ọbụla onye ọbụla egburu nwanne ya maọbụ papa ya n'ahịa Biafra, ana m aya ebere Chineke nna ka ọ fụ Chineke nna anyị iru na iru. Ana m asụlụ gị ọfọ ndụ na-asị na ọ ga-adịrị gị mma. Ana m ayọ Chukwu onye kere n'igwe na ala ka o lote onye ọbụla na-anụ ozi a, gozie ndị Igbo n'ụdị pụrụ iche. Ana m aya amara ngozi. Ọnụ ụkọchukwu si na ọ ga-adịrị gị mma. Ọnụ ụkọchukwu si na ife ọbụla ị na-agabiga na obodo a bụ Naijiria, Chineke ga-enyere gị aka ka ị nwee gịnị, ka ị tụlụ ugo ma nwee mmeri. Mgbe ọnọdụ bịasibe ike, a sị ndị Igbo ngwa waize ndị Igbo ji wee gbachi nkịtị, a chọrọ itinye aka na revolushọn, gbachikwafa nkịtị, gekwa ntị. Nya bụ ọchịchị mee gịnị? Ọ bụ na ọ dị fa mma, ọhịda ọ dị anyị mma. Chineke agọzigo ndị agha ụmụ Biafra, gbachikwafa nkịtị. Unu ejekwa n'ọgụ ọbụla, gee ntị. Olibidogo ha, ọ bụrụ na ị nwere anya ịfụ na o meghị gịnị, olibidogo fa. Yes, ụmụ Biafra akpa rice na-ada 20 million, unu ya na-eli rice. Chineke ya nye unu egwu na-akpata ya, wee ruo mgbe Chineke nna ga-achịkọta ya ọnụ. Anyị enupụ n'ikwe wee jegbata oke nke ule anyị, maka na nwata chọba nke ya, ọ bụrụ ajọ ife ka ọ bụ. Nwata chọba nke ya sị na ajọ nwa, mana ọ ife ya ka ọ na-achọ. Buni ibu anyị danda. Ụmụ Biafra, ọnụ ụkọchukwu na-asụ ọfọ n'isi unu, a sị na ọ ga-adịrị unu mma. Ana m ayọ ka Chineke ji ike niile mere unu amara, gozie unu n'ụdị pụrụ iche. Ana m ayọ amara mbuli elu. Ebe ọbụla isi enweta ife iji enyere ndụ aka, ife ọbụla itinyela aka dị mma, Chineke ji ike na-echekwa gị. Ebe ọbụla itinyela aka dị mma, ngozi pụrụ ngozi sochie gị anya. Ebe ọbụla isi enweta ife iji enyere ndụ aka, ana m ayọ ngozi pụrụ ngozi. Chineke gozie ụmụ unu ndị na-achọ ụkpụrụ nke afọ eji masala ọkụ. Onye a n'ebe a ife na-esili ike, Chineke ama ekwe ka ife ihe elikọ gị. Ị ga-afụ ife ị ga-eji wee zụọ ụmụ gị, ị ga-ebi ka nka. Ife ị ga-eji wee zụọ ụmụ gị aghara eme gịnị, aghara akọ gị.
ọnụ ụkọchukwu na-ekwu okwu ọma n'isi gị, ekwu m okwu sị gịnị na ọ ga-abalụ gị, baala ezinụlọ gị, baala ụmụ gị n'ụdị pụrụ iche. Taa a na-eme ncheta ndị nwụrụ n'agha Biafra, ọnwụ ike aghara adịkwa n'ezinụlọ gị. Ana m akagbu mmụọ ọnwụ ike n'ezinụlọ gị. Ana m akagbu agbasịa mba gbatala ife n'ezinụlọ gị a. Ana m ayọ ka Chineke ji ike niile nọnyere unu. Ọ ya adịrị gị mma. Ndị ọma njem ọnụ, ọ ga-adịrị gị mma. Chineke gozibe unu ka anyị dị n'udo. Onye na nwanne ya na-ese okwu na-eme gịnị ya dozie. Onye bụ na onye agbata obi ya n'elu ụwa ị na-anụ. Onye bụ na onye agbata obi ya chee. Onye mara uche Chukwu. Ife onye agbata obi gị na-eme gịnị ya na-atọ gị ụtọ. Ka anyị nụkọ ọnụ nwa mmiri ọnụ ka ọ gbaa ụfụfụ. Lotakwanụ take home philosophy of ọkwa dike. Bịanụ ka anyị dozie nụba anyị, maka na ọ bịara ije nwụ na ndị n'obodo oyibo ọkụkụ na-akpa nri anụ ufe akụ na ya, ndị n'ebe dị iche iche mara na ọ nwere ebe isi. Ụmụ Biafra niile, Chineke enyego anyị ife anyị ga-eji wee kee odogwu. Ana m ekpele unu ekpele, Chineke agosikwugo unu, tie unu ịchaka, mee unu odogwu. Bunatabanụ nya bụ ife na be anyị ka anyị dozie be anyị ka be anyị dị mma. Nekene ife na-eme na Lagos, nekene ife na-eme n'ugwu. Ọ ntaji anya anwa anọkata ejide ụlọ onye nwa Biafra titue na nkịtị na-abụ afọ niile ọ tara ata. Nna afọ ụmụ ibe niile ọ na-agba m anya mmiri. Chineke agọzigo gị wee were ugo tụnye gị ugo mmeri nyapụ ebe ọbụla ị nọ tata, ka mara mbunye enu sochie gị anya n'ụdị pụrụ iche. Ana m ayọ ka Chineke mepere gị ọnụ ụzọ ama, ọnụ ụzọ akụnụba na ọnụ ụzọ mbunye enu. Name of the Father, Son, and the Holy Spirit. Ka Chineke ji ike niile gwọọ gị ya ndị bụ ya. Ana m asị na ọ ga-adịrị gị mma. Ana m ewepụ okpu a wee na-agọzi gị tata, na-asị ka Chineke nna ji ike niile nara ekpere anyị, ka Chineke nna ji ike niile nara okwu onye amụmụ ya, ka Chineke nna ji ike nara ekpere niile nke onye ama kpere n'isi ndị Biafra tata. Ọnụ ọbụla nna ya nwụrụ n'ije a na-eze n'igwe bụ nke ya. Ya dịkwalụ gị mma. Ka amara mbunye enu nọnyere gị mgbe niile, n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Oge na-ete ya aka enwere ozi gbara ọkpụlụkpụ Chineke sị ka nzie ụmụ Biafra. Ka Chineke nna ji ike niile nọnyere anyị mgbe niile, n'aha Jizọs, amen. Chineke gozie ana Biafra. Chineke gozie Nnamdi Kanu. Chineke nye ikpe nkwụmọtọ, maka na onye aka ya dị ọcha, o ji nwata wenye aka elu aka lobi elu mee gịnị, o wetuo aka. Ka ọ dịrị mma n'aha Jizọs. Udo dịrị unu.